anyị ka o mezuru anyị ebumnuche ọma ndị ahụ nke anyị buru bịa n'ihu ya taa ka o mee ka ihe nke nwa ọhụrụ a mụrụ anyị na Chukwu bịara were ahụ n'etiti anyị ka ihe ya chabata n'obi anyị chụsasịa ọchịchịrị niile chabata n'ezinụlọ anyị chụsasịa ihe niile nke na-emekpa anyị ahụ ma nye anyị agbamume nke anyị ga-eji nnabata Chukwu onye bịara n'etiti anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụ ga ikwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ. Kịta onye isi nchụaja n'ụbọchị tata bụ Maslenus Mbata. Kịta ka anyị kulite were tinyekọta ọnụ n'ukwe. na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Merry Christmas, everyone. Ngwa, tụgharịa n'aka gị na n'aka ebe. Wish ya Merry Christmas. Tụgharịa, efela aka. Wish ya Merry Christmas. Onye ahụ nọ gị n'aka gị na n'aka ebe. Si ya Christmas ọma o. Ekele dịrị Chukwu onye kpọkọtara anyị n'ụbọchị taa. Ọ bụ ụbọchị mara mma nke ya onwe ya jiri aka ya mmebe ka anyị nwee ọṅụ n'ime ya maka na amụgoro anyị onye nzọpụta. Anyị na-arịọ dịka anyị gbakọrọ taa were ọṅụ were bịa ife ya n'ụbọchị taa ka o were ngọzi ya zute anyị, ka o were ọgwụgwọ nsọ ya zute anyị, ka o mezuru anyị ebumnuche ọma ndị ahụ nke anyị buru bịa n'ihu ya taa,
ka o mee ka ihe nke nwa ọhụrụ a mụrụ anyị na Chukwu bịara were ahụ n'etiti anyị ka ihe ya chabata n'obi anyị, chụsasịa ọchịchịrị niile, chabata n'ezinụlọ anyị, chụsasịa ihe niile nke na-emekpa anyị ahụ, ma nye anyị agbamume nke anyị ga-eji nnabata Chukwu onye bịara n'etiti anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụ ga ikwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ. Gị onye zitere ịgwọ obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị omenjọ, Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri nna, ịrịọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa wee duru anyị na ndụ